Okwu na-agala ndị ji Chineke eje, ndị tụkwasịrị Chineke obi, ndị tụkwasịrị Chukwu Okike Abịama obi n'ihe ọbụla ba na-eme. M wee sị ka m gwa unu na ọ dụọkwa easy o. Ọ dụrụ easy. Ama m ihe unu na-aga through, maka ọ Chineke ka m nwa si ejekwu, ọ Chineke ka m ji eje. Ọ dụrụ easy, ịghọtago? Ọ bụrakwa na imerie fast lane, iji nwayọọ, slow and steady, na-eche Chineke ka o wee zaa gị, ka o mepeele gị ụzọ. Ọ dụrụ easy. Iyi eyi ndidi ka uwe, ka akwa yirie, ịghọtago? Ji nwayọọ na-aga, mana ofu ihe ya amala bụ na o mechie na ọ ga-adị mma. Emechie taa, Chineke ga-emekwu ya otu ahụ isi wee che, ma otu nyanwa si wee chele gị mee nye, mee nye ọfụma. Just nwee ndidi, ịghọtago? Nwee ndidi, apanikekwana, kwụrụ ebe ịkwụ na o nwere ibe na-emene. Ọnya ka nsị ka m mee ka anyị mara ka uche anyị dị ya.